On ya inweta this video imetụ maka na share button tụsalụ m osia afọ bife na afọ n'iwu akwụkwọ sinsi Evangelist Ebuka Obi jụgo wee bụ amụma blessing CEO na blessing CEO claim n'onwe cancer, but at the end of the day achọpụta na onwere cancer even after ọkpụgoro isi then afụkwuru m ebe ji ebe akịkwuru na Evangelist Ebuka Obi na-follow Facebook. Now one thing Melmunji were very happy is that Namumana, all these people they criticize and monitor Zion closely. Now hand chanine na wash open heaven, because at a point ebe this prophecy na adabia and they mention so many things. Who is a prophecy? So these people now do punctual and they follow open heaven to the last. Why can even to open a mode very happy is because na mo mano ka afo chatacha ka mungo jatu when you see. In this aspect, I know that no ka ijefu Shetana Evangelist Godwin o mmado ka o je drop na Zion mbo na agba taxi drop show nya we si ka o pakene je mara ife na eme ebe a ka o no we encounter today. He's a Zionite. So if any asịrị no unu na dey make unu je gba na open heaven, etu aka God yesu we locate many of you one day. Etu aka Holy Spirit yesu we arrest you one day. Etu aka yesu we nweta your testimony. Once if an abo spiritual encounter wherefore if you be ufugolo. So bialano bialano because unu na akazi aye ado even enweta information on aka ye enweta update na open heaven. E wata go onye ade follow open heaven back to back. I ade wopta video unu na eme now ke dife we fe na eme fa na Evangelist Ebuka Obi people amuma we kpo blessing and na ibugisi and na cancer. Now don't forget that na the reason batalo that name ji we bia do controversial is because no blessing and na blessing CEO na police ye na-ekwu na onwe cancer. Let us even remember the case of Wazirike. Mgbe Evangelist Ebuka Obi kwuru maka Wazirike kwuo na onwe stroke, then ndị mmadụ bido share where make way things out of it, and before you know it afgom ebe Evangelist Ebuka Obi nyelu prophecy or ezugo. E what go many people bịa na attack him ezugo ne njechekie ngba so many of them that the prophecy apply for me. Here I go nko bulu for me, I claimed it nyanke nkilu into it. Here I go whether no ezugo nke m ka okpolo na nke ahụ or no ezugo nke m ka okpolo, the fact is that the prophecy he gave that time nya message direct to a situation and predicament na handle at that moment. He got to go about no will go to somewhere they go ya batagaka. He got that kind of a thing. He got to go. So I claimed that prophecy then. He got to go. The rest is history. Now was he potane mela press up. Oblonya na who sirike. Then after some time, we fake your child, the actual Wazirike came and gave testimony, and people who knew him, yes, because I know somebody who knew that Wazirike, who knows, not who knew. I know somebody who knows that Wazirike. Go. So that person also called me and messaged to me saying, no. So let us continue. So now, Obiakwana, now the case of blessing CEO. Evangelist Ebuka Obi bụ amụma gbasalo a politician. Oh yeah, so no, a popular politician. Remember when he gave a testimony linked to Senator Ifeanyi Uba? Oh yeah, name a politician popular, loved among his people. Name a businessman. Nukute businessman nwere ego. Name a musician or name
an actor or actress, he will give a direction, because person see you an influencer onye ọwụna ma ama or a media personality. So a prophecy that is coming to her, yeah, in way direction. Now, having said this, there are so many blessings, and the anyway blessing this particular just like I'm telling you, onwe ka prophecy just like mgbe ngwa ekwuru maka nke gbasara ezu, whether no mu ka that ekwuru maka or not, the fact is that what he said speak into the situation at the moment, and even I have to claim it. I have to pray over that prophecy, and whether not for me or not, I have to claim it, into the prayer or easily. The rest is history. Now, anyway, so many blessings, just like in then I say, you have to be specific. I want blessing now. The aim of prophecy is for you to connect yourself, just like testimony. You can connect yourself to somebody's testimony. You can key yourself into somebody's testimony, and you will experience exactly the same testimony manifestation here appear in your life. So I don't know why it takes only people who are guided in our Christian belief for you to understand exactly what is happening. So now all blessing CEO. Blessing CEO and the Ebuka is saying now go say Evangelist Ebuka na a follow social media. All no they follow social media into weku. Mgbe onye this prophecy. Social media is go na blessing CEO. Enwere cancer. You want to go? Social media go na blessing CEO. Enwere cancer. So no they follow social media etu isi weku, or na according to ụfọdụ si weku, no when people will barrier information about what is happening na social media space. Those people ye jekwa gbe here na blessing CEO enwero cancer. If at all, not to go confirm that no cancer. After all, you see, those people ye jekwa gbe, because na testimony na prophecy abiano. After some time, anonya mgbe obiodu mgbe on a trend na person CEO with cancer. That's not when the testimony came. So that's not when the prophecy came. So the prophecy came after the thing we shall now settle war, trend shall now settle war. A cancer, you know, that kind of thing. That's when the prophecy came. So I don't understand why you people are drinking paracetamol or we see that one. For the name say no na akashago. For the name say no na haziaka. For the name say we left to God, church and not God. Focus on God. Wopuziaka na Christian affairs. It's not your business. Are you getting my point? Eh? Are you getting my point? If you say that na kashago na daziaka. Eh? Anyway, inwere ike na ekwu we ko yare do ka ma ya se ekwu na. After all, I'm one again. What I go, but blessing CEO, blessing. I is it because of name where the kana yo, or when where the kana yo Zion. When so many other kana yo no elsewhere. So mana, oh prophecy target wa kana yo ko kana. When we get say na faro kana yo, ne wu a movie actor or ne wu an actor. Because now no blessing CEO ka that deep no with a direction. I am not saying whether no nyaka or no. After all, we don't know prophecy. Neku manwerike prophecy awolo maka ife ka ye meme. You got to go. Onwerike awolo maka ife ka ye meme. But I'm only giving you a direction. Kunu kudeba siri unu na ako. Happen na Evangelist Ebuka biaka. Happen on Evangelist Ebuka biaka. No more if that young man melono ni happen here ko lo ma onano. Eh? Every day na open heaven ka na akposhioma na akpo Emeka. You have never interpreted Emeka. O nwere ike mgbe ha akpọrọ Emeka, o nwere Emeka no ụmụnna ya ahụ adụghọ. O nwere Emeka ịma na ahụ adụghọ. Ịpụta ha bịa ka akụkọ. Not because na ekwuru na no blessing no ọkpụga isi.
if you say na because na person CEO no na camera wee kpu isi therefore no nya. So what I am talking about is the idea of pointing directly to blessing CEO, thinking maybe no of Ife, just like JPAC is weapon Evangelist Ebuka be follow social media or no follow social media over that trending issue. Oh yeah, Adokwa informed that no do go confirmed that na blessing CEO enwero cancer. So to show you that he doesn't even know what he's doing, because sometimes you know on a trance, this spirit of prophecy that was ibu amuma ụfọdụ mechaa jụọ ego gba na ife ikwuru ọnwụ na eji ho replay elu gị o nwere ike mara ama na dị nwere ife ikwuru, because no spirit possessor ego. You are not talking out of human instruction, you are talking about out of heavenly instruction, so you will not know even what you are. Ọnọdụ ka onye ka keriva na akpa onye dispatch rider enye package gwenye je deliver ọmari ife dị n'ime package o jeri deliver, but you just have to obey the instruction and go and deliver that message. Though that is the package in afọ na this prophecy. So emechi anya na-ekwu ife ha na-ekwu nwodo onye nwe ife ọ na-ekwu imecha bịa jụọ onye ahụ ife ikwuru ya aghọta, and that is why eji replay ye ịghọta ga replay ye afụkwa ịghọtago, because na nyanwa amaghị ife niile ahụ. Okay, nya wuru keneri na ife awụ ife a recite ya recite or ife awụ ife recite ya recite. Evangelist Ebuka be when you do prophecy nye prophecy for almost 1 hour. Isi yo nya o nwere ebe record ye ko nwe scream a na-edebere maka ama no na-emuchi anya Davis na wee na-enye ife niile ahụ ọ na-enye. O nwere ebe akakuletiri ife niile ahụ n'isi afa niile ahụ ọ na-akpọ na ife niile ahụ ọ na-ekwu. O nwere ebe ederu ya ede o wee na interpret si na ọ na-ekwu ya. O nwere si ọ na-eme ka onye na-ene anya na screen ọkwa na afọ ya omulu ọnọretu ụfọdụ ọpụgori na mmadụ wee na-ekwu ife ọ na-ekwu. Hapụnụ nwa ozi obi ịghọtago, hapụnụ ya, ndị eluigwe ji ya arụ ọrụ ịghọtago. Onweghị funu ya ekwu nata ka ụnụ nwunye ike bring that ministry down ịghọtara. Ama na ndị niile na-abịa target m a na-abịa atag m, ama na ịchọghị ikwu okwu maka Evangelist Ebuka Obi, ịchọghị ikwu okwu ekwukwana m nkịta ahụ ngwa since ị na ịdụ anxious na-achọ ka m kwuo okwu ekwugo m okwu kịta, can you now go in and rest kịta m kwugoro okwu maka ụnụ niile na-abịa atag m. Ịchọghị ikwu okwu maka Evangelist Ebuka Obi, ị na-ekwu maka kesh, na-ekwu maka onye ekwugo m maka kịta, can you now rest kịta m kwugoro okwu ka ị na-eche m kwuo okwu ka ị wee bịa bido ịkọ ọnụ for the second time. Kwanyị na onwe unu ugwu onye gbuka ute ye odinere n'ala, onye gbuka ute ye odinere n'ala. We all know how prophecy works. You can connect yourself to a prophecy that is meant to another person. Hence now, no speak it to your name, speak it to your circumstances in a pass through at the moment. You can connect yourself. You can also claim somebody's testimony. It happens. Yes, it happens. Yes. If a mmadụ ji ọnụ kwuru mma ọnụ mere wee ọnụ ka eji wee kụwa. So you can key into that declaration. Ọnọdụ ka a na-asị, I declare that as many as you that are passing through financial difficulties and sọsọ ngụnwa na pass through financial difficulties, he claim oye. That is how into prophecies. It's just that a prophecy appear with a direction of maybe name, location, ABB or so. You know that go? And he clearly said, oh no, blessing CEO. Oh, I say you are blessing. You are living in Lagos. You are about to get married. You are this one. At least he will say something that will give you a clear direction to show that no, blessing CEO. You know that go? Can you now rest? This is Ezugo. Share this video.